wa fọtì ọlọ́pàá Ekpo a bịawa Ekpo AVOSU ọwụ ndị bịa maka ya wee Ekpo Aro kama na ọ ndị Nturi bịa n'afọ a. Maazị, ebe anyị kwụsịkwara nụ metụ ọkpa nke mbụ ndị a ihe ọ pụtara. Ebe ahụ AMUKWA omenala a ga-eme ka ọ bụla anyị zanụ n'ubi pụtara na ebe a bụ ebe mgbe anyị na-ebuso omenala ifo anyị apụwa oge okirikọta. Okay, Maazị, maka ndị na-ele anya ọbụna amagbaghị ihe taa awụ ọya mere anyị ji sị ka anyị jụtụ gị ajụjụ a. Tawa abụọ. Obi dị m ụtọ maka a sị ojeji na ji anaghị akpa ebe ọkụ maka na ihe na-ajọ njọ bụ na ime nwere ihe gị nwee nsogbu n'ime ya. So ebe ahụ na nke a dịka nke anyị megodo ugbu a na onwebeghị nsogbu anyị fụrụ na ya obi dị m ezi ụtọ na anyị ga-emebakwa ya naanị udo na ọgwụ na-enweghị nsogbu ọbụla.
Ada video ya. Ada video.
How are you?